Igbo makanu, Igbo makanu, Igbo kwezuonu. Ise. Udo Chineke dịrị unu niile. Efa m bụ Ikechukwu Okeke eji okwute 12 wee mara m 12 stones, the 12 covenant stones. Ọ bụ a heritage name. So ya anyị na-ekwu maka ya na ọnọdụ anyị ebe a bụ anyị na-eme ka mba ụwa niile mara na under Obinwannem ndị Igbo worldwide and also New Rangers Foundation. Ihe anyị bịara dịka gịnị obi ndị Igbo niile, anyị bịara dịka ebe a dịka altar. Ọ bụ ebe a bụ the altar of restoration maka ihe a bụ that appointed time. So ọ bụ ebe anyị ji ekene onye na onye ọbụla na-anọnyere anyị ebe a na-arịọkwunu ka agbasa ozi anyị dịka slogan anyị na this foundation na-ekwu ọ sịrị one for all and all for one. And dịka o si bara mmasị Chineke otu anyị ji ọ bụ ebe okwute zuru ụwa niile ọnụ uye anyị opportunity through our foundation anyị dị connected with mba ụwa niile. So ihe ọbụla metere anyị otu aha anyị si ekwe na slogan metere okwu onye metere anyị niile. Injustice against one is injustice against all. So okwu anyị na-ekwu ebe a abụghị business as usual. Ihe anyị bịara bụ gịnị? Ihe ahụ ebidoro na gboo ka anyị wechighere azụ ọhụ ka anyị na-asịrị ha na ndewo ka anyị gaa n'ihu. Ndewo nna m okwute ndị Igbo ekene m. Dịka amarụ m na ezibekwe ịnụbago onu anyị na ị na-anụ